ụkọchukwu ebighị ebi. Ọ bụ Chukwu na-esi n'etiti ndị mmadụ ahọrọ onye isi nchụaja ọbụla ka ọ bụrụ onye nnọchiteanya ndị nke ya n'ihe banyere ya na ha. Chukwudị anya bụ onye nne mụrụ dịka mmadụ niile. Chukwu lekwasara anya na-adịghị ike ya afọ 25 gara aga, doo ya nsọ maka ọrụ nke ọ bịara ụwa ịrụ. Tupu atụrụ ime gị, Chukwu amaralarị ihe ị ga-abụ. Tupu amụọ gị, o duola gị asọ, họpụtakwa gị ka ị bụrụ onye amụma nke mba niile. Akaebe ịdị mma ya na ndụ gị ka ụwa niile na-agba taa. Site n'iṅomi ndụ dịre n'anyị Jesu Kristi, gị bụ nwa odibo arụọla ọrụ ma n'ụlọ ma n'ụzọ ije. Site n'ilekọta nke ọma igwe atụrụ ya ndị ọ hapụrụ gị n'aka dịka Kristi ọzọ, ịdị nwayọọ n'obi, dịrị umeala na ndụ gị. N'abalị Julaị n'afọ 1996 ka a gụnyere gị Chukwu dịka ụkọchukwu ya. Taa bụ abalị 10 nke ọnwa Julaị n'afọ 2021 ka ị gbara afọ 25 dịka onye ụkọchukwu. Ya ka ụwa niile ji gbakọta inye Chukwu nnukwu ekele n'isi gị. Ndị ihe metụtara gị na ha na ndụ ekwenyela n'ezie na Chukwudị. Ị bụ ezigbo nna nyere ụmụaka ị na-elekọta, bụrụ ezigbo onye ọzụzụ nyere ụmụaka gị ndị nọ na seminarị. Anyị ga-akọ akụkọ ọma ole n'isi gị ghara ole. Ime uche Chukwu na-amasị gị mgbe niile. Ya kpatara iji hapụ ihe niile nke ụwa chọwa ụzọ ya. Maka mbọ gị na ntụnye gị niile na nzukọ, anyị na-asị gị imeela. Taa, ụmụnne na ụmụnna gị, ikwu na ibe, ndị enyi gị niile na ụmụ gị ndị na-anata ọzụzụ na seminarị na ndị niile ihe ọma na-adị mma na-arịọ Chukwu ka ọ gọzie gị. Ka amara nke echimechi ụkọchukwu gị na-adị ọhụrụ kwa ụbọchị. Ka Chukwu were ogologo ndụ na ezi ahụike chọọ gị mma. Ka afọ ndị dị n'ihu wetara gị ọtụtụ ihe ọma. Ị bụ ụkọchukwu ebighị ebi n'usoro nke Melkisedek. Aṅụrị emume afọ 25 ị bụrụla ụkọchukwu. Tụrụ ugo nna anyị ukwu. Chukwu gọzie gị, ụkọchukwudị eke anya. Ka Chukwu onye malitere ọrụ ọma n'ime gị ruruo ya n'isi njedebe. Amen. Ndewo nna anyị ukwu. Abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe.